Ndị Igbo ndewonu, Igbo rienụ, Igbo ṅụọnụ, Igbo zụọnụ, ọ ga-adịrịrị unu na mma nke onye chiri ya zelu. Ekene m nwoke, kene nwaanyị, kene nwatakịrị, kene okenye. Ndewonu, ọ ya adịrịrị unu na mma. Ama m n'unu niile doi. Ndewo ndị Igbo. Ị bụrụ nwafọ Igbo, sụba asụsụ eji mara gị. Ana m asụ Igbo, Igbo amaka asụsụ afa nna m. Ana m asụkwa Igbo, Igbo amaka asụsụ eji mara m. Ana m asụ Igbo, Igbo amaka asụsụ afa nna m. Ana m asụ. Ị bụrụ nwafọ Igbo, sụba asụsụ eji mara gị. Ana m asụ Igbo, Igbo amaka asụsụ afa nna m. Ana m asụkwa Igbo, Igbo amaka asụsụ eji mara m. Ana m asụ Igbo, Igbo amaka asụsụ afa nna m. Ana m asụ. Nwa Enugu steeti, sụba asụsụ eji mara gị. Ana m asụ Igbo, Igbo amaka asụsụ afa nna m. Ana m asụkwa Igbo, Igbo amaka asụsụ eji mara m. Ana m asụ Igbo, Igbo amaka asụsụ afa nna m. Ana m asụ. Ụmụ ụba ya si asụba asụsụ eji mara nọ. Ana m asụ Igbo, Igbo amaka asụsụ afa nna m. Ana m asụkwa Igbo, Igbo amaka asụsụ eji mara anyị. Ana m asụ Igbo, Igbo amaka asụsụ eji mara gị. Ana m asụ. Ụmụ Delta asụba asụsụ eji mara gị. Ana m asụ Igbo, Igbo amaka asụsụ afa nna m. Ana m asụkwa Igbo, Igbo amaka asụsụ eji mara m. Ana m asụ. Cross River sụba asụsụ eji mara gị. Ana m asụ Igbo, Igbo amaka asụsụ eji mara m. Ana m asụ. Akwa Ibom sụba asụsụ eji mara gị. Ana m asụ Igbo, Igbo amaka asụsụ afa nna m. Ana m asụ. Ebonyi steeti sụba asụsụ eji mara gị. Ana m asụkwa Igbo, Igbo amaka asụsụ afa nna m. Ana m asụkwa Igbo, Igbo amaka asụsụ eji mara m. Ana m asụ. Anambra steeti sụba asụsụ afa nna gị. Ana m asụ Igbo, Igbo amaka asụsụ eji mara m. Ana m asụkwa Igbo, Igbo amaka asụsụ afa nna m. Ana m asụkwa Igbo. Ụmụabịa steeti sụba asụsụ eji mara gị. Ana m asụ Igbo, Igbo amaka asụsụ afa nna m. Ana m asụkwa Igbo, Igbo amaka asụsụ eji mara m. Ana m asụ. Imo steeti sụba asụsụ eji mara gị. Ana m asụ Igbo, Igbo amaka asụsụ afa nna m. Ana m asụkwa Igbo, Igbo amaka asụsụ afa nna m. Ana m asụ. Rivers steeti sụba asụsụ eji mara gị. Ana m asụ Igbo, Igbo amaka asụsụ afa nna m. Ana m asụkwa Igbo, Igbo amaka asụsụ eji mara m. Ana m asụ Igbo, Igbo amaka asụsụ afa nna gị. Ana m asụ. Edo steeti sụba asụsụ eji mara gị. Ana m asụ Igbo, Igbo amaka asụsụ eji mara gị. Ana m asụkwa Igbo, Igbo amaka asụsụ eji mara m. Ana m asụkwa Igbo, Igbo amaka asụsụ afa nna m. Ana m asụ. Nwa afọ Igbo sụba asụsụ eji mara gị. Ana m asụ Igbo, Igbo amaka asụsụ afa nna m. Ana m asụ. Enugu Ezike sụrụ asụsụ eji mara gị. Ana m asụkwa Igbo, Igbo amaka asụsụ ha nna m. Ana m asụ. Nsụka Asado sụkụta asụsụ eji mara gị. Ana m asụ Igbo, Igbo amaka asụsụ ha nna m. Ana m asụ. Ụmụ Ibe Agwa sụrụ asụsụ eji mara gị. Ana m asụkwa Igbo, Igbo amaka asụsụ afa nna m. Ana m asụkwa Igbo, Igbo amaka, Igbo amaka nọ. Ana m asụ. Ndị Mbaise sụba asụsụ eji mara gị. Ana m asụ Igbo, Igbo amaka asụsụ afa nna m. Ana m asụ. Ị bụrụ Nwankporo sụba asụsụ eji mara gị. Ana m asụkwa Igbo, Igbo amaka asụsụ afa nna m. Ana m asụ. Ndị Owerri sụba asụsụ eji mara gị. Ana m asụ Igbo, Igbo amaka asụsụ afa nna m. Ana m asụ. Ndị Ọnịcha do sụba
eji mara gị ana m asụ Igbo Igbo amaka asụsụ afa nna m ana m asụkwa Igbo Igbo amaka asụsụ afa nna m ana m asụ Ụmụahịa sụbana asụsụ eji mara gị ana m asụ Igbo Igbo amaka asụsụ afa nna m ana m asụ Ụmụagbọ sụbana asụsụ eji mara gị ana m asụ Igbo Igbo amaka asụsụ afa nna m ana m asụ Ogo Igbo amaka asụsụ afa nna m ana m asụkwa Igbo Igbo amaka asụsụ afa nna m ana m asụkwa Igbo Igbo amaka asụsụ eji mara m ana m asụkwa Igbo Igbo amaka asụsụ afa nna m ana m asụkwa Igbo Igbo amaka asụsụ afa nna m ana m asụkwa Igbo. Ndị Igbo ndewonu. Ọ bụrụ na ị bụ nwa afọ Igbo ịsụgodu bekee ma ịsụtali ya ịdị collect deje ekele m no